Welcome to Culture and Value TV. N'ụbọchị nke taata, inu nke anyị atụrụ inu na-asị na isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Na nke mbụ, anyị ma ife nwa eze, anyị ma ife nwa eze, marakwa ife eze, marakwa ife nwa eze. Ma tupu m na-agago n'ihu ịkọwa inu nke nwoke, nwaanyị, okolo, agbọghọ, nne, nna, biko tinye aka subscribe, follow ma like ya. Subscribe, follow, comment ya ma like ya. Ọ ime ife nwa ka inu Igbo eji wee na-agazu ụwa niile. Ka anyị nachiekwa azụ n'inu nke anyị tụ inu nke na-asị na isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Nke m ka m kọwagoro ife nwa eze. Anyị ma ife nwa eze n'ala Igbo. Ife a na-akpọ eze bụ king. Nwa ya wụ ife a na-akpọ nwa eze bụ prince. Anyị sị na isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Nke mbụ ahụ nke a na-achụ aja, asị eyi ka eje na nke dibịa gbagoro afa, mara ife afa eje ịgba afa, maka nke eje ịgba afa, afa asị na ife ọ chọrọ wu ewu, enye ya ewu. Nke eje asị na ọ chọrọ ọkụkọ, eweta ọkụkọ nye. Nke eje asị na ọ chọrọ nwa nwa Emeka. Anyị chetara na akwụkwọ Things Fall Apart, otu esi wee jee mee asị na afa chọrọ nwa Ikemefuna. Ọ ife nwa ahụ ife afa kwu, a wee sị na mbọsị ahụ ejezi ịgba aja, mbọsị ahụ ejezi ịgba afa, afa wee sị na ọ chọrọ nwa eze. A ma na ife ya eme, a ebugoro ụzọ si na nwa dibịa nwa dịkwa chọọ na ịmụ ife na-eme. Ejekwa ebe ọzọ, ụkwa na otu nwa eze afọ ya agwa mba, nna ya asị mbụ vede bụ ofu ya eme. Tata afụcha nke afọ ife n'isi nwa m nke ọnụ ofu nwa nwa kunjọ kunti n'afa, ọsị mbụ nna ya emegide ama gbaa anya ọnwụ. Ọsị nwa dibịa gbaa anya ọnwụ. A sị na enyejuo nwa dibịa afọ, enyejuo nwa dibịa afọ, oliwe na ọnụma gbaa mkpọrọgwụ na ajọ ọfịa. Nne ha sị nwa eze eze nwa dibịa afọ o wefu nwa m gbaa anya ọnwụ, ọ bụrụ aka ya eji ọgba afa. Oge emegide atụgharị anya, atụgharị anya were nwa onye ọzọ gbaa afa. Ọ ife na-eme n'obodo anyị tata, ndị wụ ọgaranya, ife ife mee nwa fa, ife ife mee fa kama fa anọ n'obodo nwa fa chọwa chọwa isi ejewe obodo oyibo ije zụọ onwe fa. Na ndị ụmụ ogbenye a na-anwụ n'obodo. Onye nwe isi isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Ife mee fa ọya fa ya gaba n'ahịa, fa chọwa isi pụọ obodo oyibo, ọnwụ ka fa na-eje ịgba, ka fa je zọrọ isi onwe fa n'obodo oyibo. Onye a ka iri nwa na-ekwu isi nwa eze waa na aja agba anya ọnwụ. Ọnwụ ife ya ga mee ndị ọchịchị anyị ma ndị ọgaranya anyị tata, ife ajọ chọọ ife ọzọ ya eji wee mie feta ife ọzọ nya ma chenjie ya ma gbanwee ya ka ọ ghara ịwụzi pakọ mee ya. Fa chọọ ofu onye bie ọfa, mana asị na ọfa mee ya ọnwụ. Otu ọ dị na okolo nwaanyị dị ntị njọ, asị na isi nwa eje waa na aja agba anya ọnwụ. Ndị be anyị, ọ ya adịrị nwoke ma ọ ya adịrị nwaanyị mma. Ka emesịa.